abịa taa anyị chọrọ ime meat pie. Nke a bụ potato, Irish potato, carrot, anụ beef. Nke a bụ flour anyị ji ga-eme self-rising. Adaobi na Agidigba nwa. Yes, unu enye aka, kụọ na aka. Anyị abịa kịta anyị na-esizi ihe ga-etinye n'ime ụmụ ulughulu ihe ma anụ ma carrot ma Irish potato. Kịta ọ dịgo mma, anyị ga-ebidozi wee mebezie dimen unu chi aka ghọrọ anyị igbo. Anyị abịa Adaobi na-emezie kịta n'ezinu ihe anyị na-emezi meat pie. Anyị ebutego ihe ofe eji ga-etinye n'ime na enyi unu ya echela ọjụọ oyi. Adaobi kene ndị Igbo be anyị. Ke ihe ị na-eme? Na-eme meat pie, na-eme ibe doye, metie filling niile. Daalụ. Anyị ka nọkwa na-agba nke abụọ. Emerite etinyekwa ọzọ a na-eme. Adanna na ọlụ na-eme. Daalụ Adanna be anyị. Daalụ. Ndewo. Shiva Igbo anyị abịa. Na-akọwakwa iri ị na-eme o. Ihe ekwuru ka a na-eme. Ngwanụ kotu Professional Adanna nwa na-eme ncha. Ọnya bụ ịmụta nwa ị na-akụziri ka ọ mụta. Adanna amụtagokwe, nwa nwere ọgụgụ isi tara. Wow! Agịda ihe ọ na-anụzi ọgụ. Ee, Chineke n'uye anyị ekene gị 2021. Bụkwesịrị ka iweta n'sọs ya tie ihe mix ye ma anụ ma carrot ma Irish potato adụcha na ya. Kuteti papa nnekwu wofu aka papa. Kutekwa ọzọ, kute ọzọ Adanna. Ya ndụkwa ka obuzi anụ nwere carrot dị ya ma ngwa mechie ya. Happy ara ọfụ ndị be anyị Igwe na-agụ family. Ị na-anọzi ya na oke nwa ụmụ gbajiziri nke nna na wee na-eme. Onye ọbụla na-eme meat pie. Agidigba nwa ịchọ mme ọ na-egwu ịchọ nso papa. Ndị be anyị Igwe na-agụ family ha nọ n'ọlụ. Nke bụ oke nwa ọ na-eme nke ya na-enye emechebego nwere na anyị ndidi na-emechebego. Nke bụkwa sọọsụ ya. Nke ikpeazụ ka ị na-emezi. Oke Agidigba na-achọ mme nke ikpeazụ. Together we can. Igwe na-agụ's family ma ndị nọ n'elu oche ma ndị nọ ala. 2021 1st January anyị nọ n'ọlụ. Together we can. Emechego etinyechegokwa ụmụ ihe n'ime ya. Ọ fọzi ka etinye n'ofe.